Wagendi Belukwarano, Ibasukatarano, Ugwumba Panigarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ugwumba Panigarano. Bedoma Igbo nnọọ n'akụkọ ụwa nke taa n'Ugwumba Television. Taa webụrụ Monde ahịa Eke mkpụrụ abalị 18 n'ime ọnwa 12 nke afọ 2023. Na mbụ gere ọkpụrụkpụ okwu ndị anyị ji mere isi akụkọ. Ewepụtala ọkammụta Ijeọma Uchegbu dịka onye isi ụlọ akwụkwọ mahadum Cambridge. Ayọla gọọmenti ka ha mebe iwu ga-enye aka ka ndị dibịa oyibo azụpụtara na Naịjirịa kwụsị ịgbapụsị mba ofesi. Ụwa zuru ike ataala ụkwa wee jara gọọmenti etiti eze gbasara ikpe ekpere Maazị Nnamdi Kanu. Igbo bụ Igbo asị na ezuru aka heri ude na atụtụ ngịga. Igbo bụ Igbo asị na ezuru aka heri ude na atụtụ ngịga. Ya mere tọzie ntị n'ala nke ọma tinụrụ akụkọ anyị ka ọha n'uju ya. Ọkọ akụkọ ụwa bụ m onwe m Emilia Onyinyechi Nwankwọ Adaola Edo. Nwata nwaanyị a mụrụ na Naịjirịa ma bụrụ onye Igbo ọkammụta nke Pharmaceutical Nanoscience Ijeọma Uchegbu abụrụla onye isi ụlọ akwụkwọ mahadum Cambridge ka ọ dị ugbu a. Dịka mahadum a si kwuo, ọ ga-amalite ọkwa ọchịchị ya n'ụbọchị mbụ n'ime ọnwa Ọktoba 2024 dịka ọkammụta Jane Clark ga-ebunye ya oche. Onye isi ala anyị bụ President Bola Ahmed Tinubu etoola ya bụ nwata nwaanyị ebe ọ dị ukwuu ma jiri ohere a na-ekwu na gọọmenti ya ga-elebanye anya n'ihe gbasara njikọ na mmekọrịta obodo anyị na mba ofesi. N'otu aka ahụ kwa, ndị dibịa oyibo nọ na Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Awka arịọla gọọmenti ka ha mebe iwu ga-enye aka ka ndị dibịa oyibo a na-azụ na Naịjirịa ghara ịgbahapụ obodo oyibo ga-arụwa ọrụ. Ha mere ka nke a pụta ìhè dịka ha gara ọgbakọ ndị dibịa oyibo nke nwa bekee kpọrọ Annual General Meeting and Academic Conference of the Association of Resident Doctors na ngwụcha izuụka gara aga. Nnaemeka Aṅụnihu, onye isi nke ndị dibịa oyibo nọ n'Awka kọwara na ọnọdụ mmekpa ahụ dị iche iche so n'ihe mere ndị dibịa oyibo azụpụtara na Naịjirịa ji agbahapụ mba ofesi ịga arụ ọrụ, wee yọọ gọọmenti etiti ka ha lebanye anya n'ọnọdụ a ma mebe iwu ga-enye aka ka ndị dibịa oyibo aka na-azụpụta n'ụlọ akwụkwọ nọrọ na Naịjirịa ga-arụba ọrụ. N'aka nke ọzọ, onye isi ndị Biafra Independent Movement ma bụrụkwa onye chọpụtara Movement for the Actualization of Sovereign State of Biafra, Maazị Rafo Wazurike ataala ụkwa wee jara gọọmenti etiti eze banyere ikpe ekpere Maazị Nnamdi Kanu n'ụlọ ikpe ukwu n'izuụka gara aga. Dịka o si kwuo n'ihe onyonyo o tinyere n'akara Facebook ya, o mere ka amata na President Bola Ahmed Tinubu bụ eze na-aghọrị ndị ọ na-achị maka na ọ bụrụ na a chọrọ ịtọhapụ Maazị Nnamdi Kanu, ọ ga-atọhapụ ya n'echeghị ụlọ ikpe ukwu. Ụwa zuru ike rụtụrụ aka na ọ bụghị ụlọ ikpe tọhapụrụ ya n'oge nke ya, gụnyere ndị ọzọ dịka Sarido Kubo, Dr. Frederick Fasehun, Gani Adams, Ọbáfẹ́mi Awólọ́wọ̀ ma Sunday Igboho. Na ọ bụrụ na ọ bụghị ụlọ ikpe ukwu tọhapụrụ ndị a niile, kedụzi ka nke Maazị Nnamdi Kanu ga-esi pụọ iche? O kwuru hoohaa na onweghị mgbe ọ dị ụlọ ikpe ukwu n'aka ịtọhapụ Maazị Nnamdi Kanu, kama na ọ bụ gọọmenti etiti ga-elebanye anya na ya bụ ihe wee tọhapụ ya bụ nwa amadi, maka na eme nwata ka emere ibe ya obi adị ya mma. Igbo bụ Igbo, ọ bụ ebe aka akụkọ anyị na-akụrụ ọnụ taa, mana tupu anyị alaa kpamkpam, gekwa ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ anyị ji mere isi akụkọ. Anyị gwara gị na-ewepụtala ọkammụta Ijeọma Uchegbu dịka onye isi ụlọ akwụkwọ mahadum Cambridge. Ayọla gọọmenti ka ha mebe iwu ga-enye aka ka ndị dibịa oyibo azụpụtara na Naịjirịa kwụsị ịgbapụsị mba ofesi.
ụwa zuru ike ataala ụkwa wee jara gọọmenti etiti eze gbasara ikpe ekpere Maazị Nnamdi Kanu. N'aha ndị dekọbara ma chịkọbara n'akụkọ ụwa nke taa ka m onwe m bụ Emilia Onyinyechi Nwankwọ Adaoledo na-asị ị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Ndewo.